ụmụnne m ụmụ Igbo ekene ọmanụ onye nọ n'ụlọ ekene ọmanụ ana m ekenekwu unu asị m udo adịkwọ anyị anọkwọ ya anyị ekunigo n'ụlọ nke taa kedu ka ụbọchị dị na ndị nke m agba m na unu echegidegonu mana ịma na onwe ndị na-atọ na nkwado ụka wee gbasaa ọ ndị otu anyị ife a na-eme adịrị izi ọfọ ndị Igbo si na ọ dị izi ọbụla ife ụmụaka udo dịla unu tata ebe unu anọ na ma ndị nọ na Indonesia ma ndị nọ na Brazil ma ndị nọ na India ma ndị nọ na Italy ma Germany ma France ma UK ma Oman ma kedu gasịfa ụmụ Igbo unu n'ebe niile ma ndị nọ n'ọnwa ma ndị nọ na Venice ma ndị nọ na Jupiter o nwere ebe anyị anọrọ ma ndị nọ na Dubai keduga ebe anyị nọ gasị unu ka nkụ akpọkọta afọ obodo kpọkọta afọ obodo kpọkọta afọ obodo ụbụlụ m ekopụ asị ọ bụ na kedu mgbọsị mma bịa gagharị afọ ebe ndị a niile ma ndị bi na Denmark kedu fa ka nkụ kedu ebe unu bi ọ na-abụzi Naijiria ma ndị si na fa bi na Northern Nigeria ma ndị bi na Western Nigeria ma ndị bi na Ghana ma ndị bi na South Africa amakpo ofu ghara ibie ụmụnne m unu ka nkụ aja dị naanị ifu gị ya na onwero mgbe okike ma na-agbala okike ama oge ọbụla okike na-eme ife ojibụla okike ọkwa unu ga ụwa niile ma India unu ama na onwelu ndị Igbo nọ na India onwelu afọ ụmụnna ndị Igbo afọ ọtụtụ afa ndị Igbo ju na India na amụ ya etu aka ọ dị na Amerịka rapụkwa na ndị ọcha nọ na Amerịka ọ bụrụ ofe anwa ebe afọ Latin Americans ọ befa kafa bụ Aztecs, Incas, ferikerika Australia, Papua New Guinea ọ Igbo jele ebe ndị a niile ọnya kpatara na ịgaba n'ime obodo ndị a ị ga-afụkwa omenala Igbo Casablanca akpa unu n'enu onwe ebe anyị na-anọrọ onwero ife dịzi iche kịta anyị n'oge nke anyị kịta n'oge nke ndị mbụ jelia bụ nọọ ndị mbụ bụ fanwa bụ jele ebe a meghesi obodo fa onye kpatara na ịga obodo a niile ndị ojii bụ chukwufa tupu ụmụ Abraham abịa with their Christianity, Judaism, Islamism tupu ife na-ata abịa ndị niile a mkpọgasịla afa ndị mpaghara ụwa niile ndị ojii bụ chifa fatụlụ fatụ ndị sekwesị ọkwụ na afụ gị anyị ndị Igbo so wee lụọ ọlụ ndị a niile mana kịtazi ije anyị na-eje adịrọzi ka anyị si ji ya na mbụ anyị na-ejezi ya n'ije agụụ n'ije mgbapụ anyị adịghịzi eje anyị ejirozi ife eje anyị na-ejezi maka na ife na-esi ike anyị na-ejezi ka ndị agụụ mana ebe a na-aga atela aka mana ebe a na-eje dị nso etu aka ọ dị ebe a na-aga eteka mana ebe a na-aga dị nso ife ọbụla Igbo gwara gị kwelụ malụ na-etu aka ọ dị ma ndị nọ na Tọkai unu ka nkụ nya onyere ọnụ ma Ogidi Fasef onwe ebe anyị na-anọrọ ma Tokyo fụkata afa ụmụ Igbo aka unu n'enu anwụ ụmụ anwụ maba nke ọkụfa anwụ adị anwụ ada anwụ
ọnya ka ndị mbụ ndị egede na ụmụ ọkpụ, ụmụ atụ, ụmụ chukwu, ndị si na chukwu wee wapụta maka mụ na unu bụzi ndị akụlụ mmiri. ịmago ịtụtue ngwọ, o nwere ngwọ nke bụ ngwọ kpọmkwem ya akarọkwa mmiri chali, o nwere ngwọ dị etu a akarọkwa mmiri chali ịtụtụzie anya mgbe ada adọdị ike na anị sef a na-adogobi ya adogobe mgbe afụzi o nwezi ike a na-emesizi anya ikpeazụ akụwazi anya mmiri, akụbịa mmiri kobịa mmiri ka ọ wee mụwanye ma Tunisia fa sef ma Nepal ọka nkụnụ akụsisi anya mmiri etu ama Norway akụsisi anya mmiri kụsisi anya mmiri ewelukwuzieli nke bụ sakarin tụ n'ime ka ọ wee na-atọ ụtọ. mana ọ bụ ozinya bụ ngwọ, ọ bụgolu ngwọ akụlụ mmiri etu a ka ọ dịzi m unu taa. maka na ndị mbụ ndị kelụ ọdịnala Igbo, ndị kelụ omenala Igbo, ndị kelụ nsọ ana Igbo, ndị kelụ iwu ana Igbo, ndị kelụ ntọnala Igbo, ndị a abụrụ mmadụ nkịtị dịka mụ na fa bụ ụmụ atụ. fasti na chi ukwu pụta kpowapụ. anyị nwa bụzi ndị fa mụtalụ na akụgo anyị mmiri akụgo anyị mmiri kịta azị anyị abụkwu anyị ezuzikwu ọzọ oke na mmadụ anyị bụzikwu plastik sef mana ọ ya adị mma maka na fa gwara anyị na etu a ka ọ ya adị. ndị Italo ana m ekene unu ncha niile ụmụ Igbo ebe unu anọ na asị m na ọ ya adịla anyị niile mma n'ọkwụnụ nju na akpụlụ ọkpụlikelikie nju na akpụlụ ọkpụlikelikie. anọ m maka na unu nọ maka na m nọ. ofu osisi adịghị eme ọfịa ya bụ na anyị na-ekwu igbo dịka asị nọ maka na anyị ṅụrụ nkwụ, anyị aṅụrụ nkwụ mana gidigidi bụ eze o igwe ka anyị anọ wee zuo oke. mana anọla ofu ịfụrụ na ọ dịrọ mma. so n'ọnya kpatara na mbịa na-etu unu afa si ebe unu anọ na ya dịkwala unu mma. tata anyị abago n'ọnwa ọfụ, anyị abago n'ọnwa anọ nke ndị Igbo, anyị abago n'ọnwa anọ nke ndị Igbo. ndị Israel anụmekene, Switzerland anụmekene, ebe unu anọ na anụmekene unu ncha niile. tata bụ abalị 3 nke ọnwa anọ nke ndị Igbo. a sị m na eriri malụ ngwugwu malụ onye kelia erima elili malụ ngwugwu malụ onye kelia erima. ofu ọkpụkpụ, ofu ọbala, ofu anụ arụ, ofu ọkpụkpụ, ofu ọbala, ofu anụ arụ. ewezuga unu adịrọ m, maka na ọ bụrụ na ewezugala unu kedụzi ka nna m ga-esi mụta nne m mụta m ifugie ofu ife a. anyị bịa chọba ntọnana mgbe anyị eji wee gụ nne m mgbolili, gụọ nne nna m mgbolili, gụọ ebe nne nna m si bịa na ebe nne mgbe ọ na-afụ na ife niile na gwuru n'ofu anyị cha bụ ofu. ekene ọmanụ ndị Senegal daalụnụ. tata bụ abalị nke ịtọ n'ọnwa anọ nke ndị Igbo. tata bụ oye aṅụli ụbọchị oyi ụmụnne m. tata bụ oye bụla abalị nke ịtọ na ọnwa ịnọ nke ndị Igbo. etu anyị si malụ ụgbọ anyị dị iche, ụgbọ anyị dị etu a, ụgbọ nwa bekee dị etu a. fana abụ na-aga mana ọ bụrụ iwu bụ na fa na-aga ofu ebe. enwe ike ebido ofu ije etu a ebidozie etu a na-aga sazi ifugie. so ụgbọ nke anyị nọ na ya taa bụ ụgbọ ndị Igbo. tata bụ ụbọchị nke 3 n'ọnwa ịnọ nke ndị Igbo. ọnwa ebanyegolu na mgbọsị nke 5 nwa bụ ọnwa ịnọ. anaghị ga-afụ na ụbọchị ndị ọnwa nwa bekee bụ Eprel aka akwụna wee gwụsị. Eprel ka nọ n'ime Eprel fa ka nọ n'abalị 9 n'ọnwa Eprel.
fa akara wee gwụsị. Tupu anyị gaa n'iru ụmụnne m, biko ka anyị nye 1 minute silent. 1 minute, actually enidi m clock m ejego time. Ọ bụ na anyị bido, biko ejiro m clock kịta, onye ya ekwu mgbe 1 minute ya ejilu, mana anyị ekwu mgbe ebido. Ka anyị nye 1 minute silent for nwanne anyị nwanyị a na-akpọ waka waka. Waka waka, very strong sister IPOB. Biko nụ ka anyị gbachite nkịtị for nwantịntị oge 1 minute site kịta, maka waka waka na ụmụnne anyị ndị ọzọ. Ka anyị were opportunity alụta ụmụnne anyị ndị ọzọ, ndị a na-alụ nụ isi fanalụ na ije Biafra, na ije nnwere onwe anyị. Na ka anyị bido kịta. Daalụnụ. Ọkụkụ ọcha ya olugbe, ọkụkụ ọcha ya olugbe, ka nne m eze ji butelu m ya bụ ngo. Nwanne m ọnwa na-apụ n'igwe, na nwa bụ ugo n'ogbu efi. Mbọma okwu nwa ngwalụ nwaka nwa akụmeke, na-emesịa ka ọ bụlụ n'ude jela akụ kejelu elu mnyabe egwu. Ediyo ide mgbodike ka mma ka mmalụ na mmanwụ je kozi odide. Odiyo ebe mkpụrụ obi anọ na, ebe mkpụrụ obi ụmụnne anyị niile anọ na, fa gaa n'udo. Anyị ncha ka ife mee, anyị si ka anyị si onwe anyị ndo, maka na ada ama ama. O nwere ike ịbụ m echi, o nwere ike ịbụ gị echi. Mmiri dọ na-ejudọlụ nwa nkịta. Onye ụwa bụ onye milikie ọ na, onye zụkwa n'afịa nke ọ na-azụ ọ na. Asị m ya dịkwa alụfa niile mma. Ije fabia n'ụwa fa jetalia ife bụlụ obi fa na ana ndụkwa ekene ọmanụ. Ọbịa bụlụ ụmụ ya. Tata bụ ụbọchị Oye, ọnwa anọ. Gịnị ka ọnwa anọ na-akọwala anyị? Na mbido, mgbe anyị malite ije ndị a niile anyị na-aga, mgbe anyị bido okwu niile anyị na-ekwu, ife anyị na-ekwu, ife anyị bebe anyị bido bụ ka anyị ghọta ụwa nke anyị, maka na nwa bekee bịa nye anyị ụwa ya. Ndị fanyela ụwa fa bụ ndị nne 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 fa na nna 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 anyị fa. Mgbe fa jizi wee mụpụta anyị nwa wee nọrọ n'ọnọdụ kịta, onwezi ife bụ ofe nke ụwa anyị maalụ. Anyị wee sị ka anyị na-egbulisi ife ndị a niile, maka na onwero ife dị njọ na mmadụ ma nke malụkwa nke onye ọzọ. Onwero ife dị njọ n'ime echali,
maka na onye mụ ofu ụzọ a mechie ifugie na ọtọkiligo, mana onye mụ ụzọ na-abụ ofu ụzọ mechie osobe ụzọ ọzọ, ofu ụzọ mechie ọtụgharịa sobe ụzọ ọzọ, mana onye mụ ofu ụzọ a mechie ọ nọ na nsogbu maka ọmazi ebe ọ ya aga. Nwa na-achọ nke ya bụrụ ajọ nwa n'ọnwa ịnọ nke anyị banye ka anyị ga-eji wee lota ebe mbido mmalite okwu anyị na-abidoro. Okwu anyị a bụ ka anyị lota ndị anyị bụ. Anyị abụrụ ndị si awapụta na nkụ, ọdịbendị dịbendị, mana ọdịbe anyị ga-adịla anyị. O nwere etu anyị si pụta ụwa, o nwere etu anyị si bi ụwa. Mmiri dị na mba na-eghelu mba nni, ife niile dị n'obodo anyị, ife niile bụ nke anyị na-atụzila anyị na anyị bụ ụmụ Chukwu. Ya bụ nwa Igbo na-akpọ nwa Igbo ibie nwa Chineke, ọ ghọtala ife ọ na-ekwu. Maka mgbe ụfọdụ ndị be anyị eche na ọ na-akpụ ya maka ifi ụka. Ọ bụrụ maka ifi ụka, ọ bụrụ maka ifi ụka, ọ bụrụ ụka tinyelu n'ala Igbo chi na eke. Chi na eke dị tupu nwa bekee abịa, tupu ụka abịa. Nwa Igbo ga-aghọta onwe ya, ghọta ntọnani ya, ghọta ebe o si. Onye a bụ eriri malụ ngwugwu malụ onye kelie. O nwero ife gbasa nwa Igbo with Isaac, o nwero ife gbasa nwa Igbo with Jacob. Ndị a niile enwe their own genetic lineage. O nwero ife gbasa nwa Igbo with Mohammed. Ndị a niile enwe their own genetic lineage. Ya bụ na nwa Igbo si na ya na-eje ụka, nwa Igbo si na ya bụ Muslim, ghọta na the real essence of religion. Gịnị bụ religion? Abịa n'etu esi akọwa ife, enwelu dictionary, nwee etymology. Gịnị bụ etymology? Kedu ife tu etymology si wee dị iche from dictionary? Dictionary ga-enye gị definition of things. So isi pen, dictionary ga-define pen for you. Isi religion, dictionary ga-define religion to you. Mana definition dị iche from the root word. Etymology dịka etu mmadụ na-agụ politics, etu mmadụ na-agụ law, etu mmadụ na-agụ pharmacy, etu mmadụ na-agụ geography, all different discipline. Etymology bụ one of them. Etymology bụ nyanwa bụ study of language and their roots. Language and their roots. For example, English language anyị na-asụ. English language abụrụ asụsụ dịka asụsụ Igbo bụ mfunani. English abụrụ mfunani. English bụ Latin, French, Greeks. Anyị nebekwa anya n'ime Latin, French and Greek, because na before English apụta, Latin was existing, French and Greek colonized India, so they infused their language into their system. But kedu culture no in existence before Latin? So language dị ka nne na nwa na nne nne na nne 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 nne, onye bụ ụzọ bido na enye the language. So etymology na-akọwali the root of language. Igbo, root ye bụ Igbo. O nwere ebe oso si wee bịa. O nwere ndị formula ya. Igbo bụ sound of okike bụ Igbo. English is made up of different languages. Onya kpatana every day English a na-amụwanye, every year English a na-amụwanye, because ọ ka na-ewetakwa language wee na-afọm onwe. Ya bụ na English, for example, onwe mgbe ndele ife na Facebook bịa na-akọwa this word understanding. Why understanding? Ije nene the definition of understanding, ife ọ ga-enye gị dị iche. Mana ịbịa gwa etymology of understanding, ije na your Google tinye what is the etymology of the word understand, or call it the root ebe that word si bịa.
For example, now understand is an Arabic word. Now this Arabic word na-ebe si wee bịa bụ mgbe ofu onye na-ekwu okwu na-akụzilu ndị mmadụ ife, ọ na-akwụgo n'elu podium. Ọ kwụlu n'elu podium, ndị niile ọ na-agwa okwu, ọ na-enetuzife anya naanị, ọ na-enetu maka fa nọ na lower level. From that lower level, they look at it that na fa nọ under his stand, which is his podium. They are under his stand. From there, you get the word understanding. MSC English people borrow this into their word. When it comes into their language, it becomes understanding, as in to comprehend. Mana ibia nene, the logical sense of that word understanding will make it a sense, because obona ma ghọtaro na ọkụ na enwu kịta na igbanye flash a switch ọkụ abịa. Ikuzielo mia nghọtia enidiozi maka na ma amalugo no fact, enidiozi me understand, because to understand means to be under a stand. So if understanding logically, if you apply logic to it, which means na nghọta gị the below, which is under, that's the word under. It is below, it is under. So mgbe ịghọtazialụ okay eziokwu mgbanye switch, then you shouldn't still stay under. Ikwesịozi dị na-asị yes, I understand the gom na ịgbanye switch ọkụ abịa. It should become over, isn't it? Doesn't it make sense that it should become over if you apply logic? That's why na English language doesn't always work with logic. So somebody like me don't use the word understand because it doesn't make any flipping sense. I would rather say I comprehend, or okay, I've understood, or I've understand. Anyway, that is the same as religion. The word religion is made up of two words, two Latin words, region. If you go back to it, it will tell you about regalia. It means to reconnect. It means to Every time you hear the word R-E in English word, it means something linking to the past. To revisit. You are going back to something. To revisit. To rethink. You've thought before, but now you want to think again. Is always looking back, is connection. In religion, is telling you that religion is regalia, is going to reconnect you to your past. So religion must connect you to your past to make sense. It cannot connect you to somebody else's past. If it connects you to somebody else's past, you are still lost. It must be your past. It cannot be Abraham's past. It cannot be Muhammad's past. It cannot be Isaac's past. You have no genetic link whatsoever to these people. You've been existing on earth long before them. So you cannot reconnect yourself to your child. You must always reconnect to the past. So why bidolo kwa? Because for ndị Igbo, we are not interested in religion per se, in the way organized religion is dealing with it. Ndị Igbo is interested in cosmology. Cosmology, science of creation. Science of creation. Because with science of creation now, you can make sense of this religion. Where is it reconnecting you to? Onye bata na mgbe aibido na mmụọ pụta na mmadụ. It must make sense. It must link you direct. It must link you direct. So tata anyị na-ekwu maka ọnwa anọ. I say n'ọdụ mkpụrụ ụbọchị nke atọ. Anyị ma n'ụwa nke ndị Igbo bụ ụwa izu.
uwe izu bụ ebe ife niile dị kwekọta. Uwe izu a bụ ife anyị na-enenekwa tata ịbanye n'ọnwa ịnọ. Tata ịbanye n'ọnwa ịnọ maka na ọnwa ịnọ bala ulu rinne n'ala Igbo. Chelụkwa ka mmadụ ndị na-achị ime m ife a. Sorry, my battery is not connect ọfụma. Yeah. So okike chi na eke ebe mụ na gị ndị bụ nne nna anyị na nna nna anyị etu anyị si malụ na nwa Igbo bụ nwa oke, nwa amadi. Ọkwa etu a ka esi nye anyị amadi ọha. Onye bụ amadi ọha? Amadi ọha bụ nwoke nke mbụ, mmụọ nke mbụ wepụtara okike mmadụ si na ya pụta. Ya na anị bụ nne anyị anị Igbo. So nwa Igbo ọbụla na-akpọ onwe nwa amadi, ya bụ nwa oke, nwa ọrata oke nke ndị Igbo anyị na-akpọ nwa oke. Nyanwa bụ ọkala ọra. Ya bụ na ife ọbụla anyị na-ekwu n'Igbo ga-eme gị kọnekta gị tochi okike ebe isi. Etu a ka ọ dị na nwa Igbo ọbụla bụ nwa anyị. Nwa anyị, nwa Igbo ọbụla bụ ada anị, anị nwa chi, ada okike. Ọnya ka Igbo ji wee nwee chi na eke, nne na nna, oke na nwunye. Mana tupu okike apụta, o nwere ife so, o nwere iwu dịnụ, o nwere ife dịnụ so wee kepụta ife niile ebe ife niile na-amalite. Ọ maka ya kpata na-abịa n'ala Igbo, mgbe nwaanyị bekee bịa n'ala Igbo, ndị Igbo na-akọwalụfa fa aghọtara maka na echiche fa ka pelu mpe. Ife ndị a so wee wepụta okike, ndị Igbo welu chi nyekwa fa maka na ike fa bụkwa gịnị? Anwụ anwụ, fada anwụ anwụ. Ndị Igbo si ọkpụ ụzụ, ịchọla ịkpụ ụzụ gị na egbe anya n'ọdụ. Ọkpụ ụzụ ịchọla ịma ka esi akpụ ụzụ gị na egbe anya n'ọdụ. Ndị Igbo kpụrụ omenala Igbo not nghọta nke ụwa na nghọta nke etufa si fụ okike si akpa agwa. So ndị bụ role model Igbo, role model Igbo abụrụ mmadụ, ochi na eke, chi na okike. Fa wee wele etu okike si akpa agwa wee mee ọdịlụ nwoke mma, ọdịlụ nwaanyị mma, ndụ mmiri, ndụ azụ. Ife na-asọ wee ka ụwa ọfa ka anyị na-ane tata. Ndị Igbo welu wee nye ọnwa nke anọ, ọnwa nke afa kpọrọ ọnwa nke anọ. Ọnya ka fanyelie ọnwa nke anọ maka na ife niile Igbo melụ, ma n'ụbọchị o, ma n'izu o, ma n'ọnwa o, ma afafa kpọrọ ụbọchị, ma akpa afafa kpọrọ ọnwa, ife niile a bụ ka fa lotala anyị bụ ụmụ fa ebe anyị si bịa, ka fa lotala anyị etu anyị si pụta ụwa, ka anyị dee lofuna, ka anyị dee lozona ndị anyị bụ, ka anyị dee lofuna ife anyị bụ. Maka na ilota ife anyị bụ, ọ ịma ife anyị bụ, ọ ịghọta ife anyị bụ ka anyị ga-eji wee nwee ike ịnọ agha dị n'ụwa. Maka na fasti n'ụwa bụ agha, fastikwa n'ụwa bụ afịa onye zụsi ọna, fastikwa n'ụwa bụ agha isi onye ka agha ya ele, onye na-amara onwe. Onye kpata na ọnwa gara aga anyị bịa nenebe ike nga, ike mgbe fa kepụtara anyị onyinye. Maka na nna bụ nna na nne bụ nne ga-akụzili nwa ya etu ọ ga-esi wee si nri tupu olie nye elie. Ọ ga-akụzili nwa ya etu ọ ga-esi wee lụọ alụ bifo olie nye elie. Mgbe chi wepụtara anyị,
o nyela anyị ike ka anyị wee nwee ike wee gaa ije nke a anyị bịa ije ụwa. Ya ka fa ji sị n'ụwa bụ agha, n'ụwa bụ afịa, na onye zụsio na ụwa nke a bụrụba anyị. Mgbe afọ anyị gaa n'ebe a, ma ya aga n'ofu arọ, ma ya aga n'arọ puku, ma ya aga arọ nde, mgbe niile afọ anyị gaa n'ebe a, anyị ga-enwe ọdachi. Ife anyị bịara n'ụwa bụ ịma ka anyị ga-esi gbubie na-aga na-egbubie na-aga. Ọnya bụ agha, ọnya bụ afịa. Ana afịa nọ n'ime bụ nọ mmekọta mmadụ na mmadụ, na onwero ife kwụrụ ọnwụ ya. Ya kpata na anyị na-akọ maka ikenga nke gara aga, onyinye enyela anyị. Ọ dị ka ebe mmadụ welu mkpalanye onye isi, ka onye isi wee nwee ike wee duo onwe ya ebe ọ na-aga. N'ime ya ka ụmụnne m ji na-ajụ m sị, kedu ebe fa ga-egote ikenga? Kedu ebe fa ga-esi connect with ikenga? Ka m nwere opportunity a wee zanya bụ ajụjụ. Ikenga niile anyị na-akpa ezikocha mụ na ịnyịnya fa. Ọsọkwa ya bụ na igotali ya n'afịa, ọsọkwa ya bụ na iweta mmadụ ọtụala enye atụalụ. Ife niile anyị gota, ife niile ị na-afụ anya bụ onwere ụlọ ọba, maka gị na gị nwụọ bụ onwe gị bụ ikenga. Ọ gị bụ ikenga. Ọ ịghọta onwe gị, ịmata onwe gị, ịma ife ịbụ, ịma onye ịbụ, ịma okike gị, ịma ụzọ isi bịa n'ụwa. Onye a bụ ikenga. Ife ndị Igbo ji wee na-atụ etu a bụ maka na fe nwere kamera fa dị esi ịnyịnya. Ọtụtụ ife fa na-edebe bụ ka fa debie ka fa wee ka e wee na-elota, maka na ife a bụ ife mebilu ndị be anyị. Fa wee dazie mba, maka onye jezie pịasịzie ikenga ya debe, ochezie anọ ikenga ya bụ chie. Ọ gwalụ gị si na ebe afọ ịnọ ka m nọ. Ikenga gị idine edine, ikenga gị idine edine. Ịkwụla ọtọ, ikenga ịkwụ ọtọ. Ya ọ bụrụ na mmadụ kpụọla ikenga nyalụ n'onu si na ikenga odumaga na ọnya ya eduega, o nwere iwu dị si iche iche ndị Igbo debegasị. Anyị nwere iwu bụ ojemba. Enwere iwu a na-akpọ ojemba. Isi na gị na ikenga odumaga anyị aga, iwe jee na mba, ịda iwu mba, ikenga ya alụrụgo. Ikenga ama nzoi. Maka gịnị? Na n'ime usoro ndị Igbo fanyekwalụ gị iwu bụ ojemba. Na ilue na mba, na ịmali ife mba na-asọ nsọ na ị ga-asị ya nsọ. Etufe asịsị ọbịalụba anyị abịagbu n'anyị ma ọ ga-apụ mkpumkpu apụ na ya. Gị nwa ijekwanụ be mmadụ, idebekwa dị sem iwu, ịmali ife bụ nke ịma mbịagbue. Ọnya bụ ife adịsị na ikenga, maka na ikenga abụrụ ife ya bụ mmadụ goluzie ogbolie mkpịa niile, mba. Ikenga abụrụ ya. So iji wee wedanata ya n'ife anyị nọ n'ime tata n'ọnwa 4. Anyị akụgo maka ọnwa mbụ, kwue na mbụ bụ okike niile, ebe okike si pụta ofu gbawalụ wee oke na nwunye, si n'oke na nwunye a ife niile anyị na-afụ anya wee pụta. Anyị akụghị ya na mbụ. Anyị bịa n'ọnwa nke ịbụọ, anyị kọwaa anya bụ mgbawafa oke na nwunye. Anyị kọwaa ife ọ bụ. Anyị bịa n'ọnwa nke ịtọ, anyị gbulikọta ya na ikenga. Na ịbụa wepụtala ife ikenga. Anyị bịazie n'ọnwa nke anọ. Ọnwa nke anọ bụzikwa ọnwa anyị ga-ejikwa wee nenekwa ife dịkwa iche iche gbasakwa n'okike anyị, ka anyị wee na-aghọta ọnwa anyị. Maka na mgbe anyị ga-eji na-akọ ife ndị a na-aga, anyị ewee nwee ike ghọta oke ọnya bụ ikenga, ọnya bụ chi, ọnya bụ alụsị, ọnya bụ nke a, ọnya bụ nke a, ọnya bụ udo, ọnya bụ nchiche, ọnya bụ maka na ọ bụ na anyị akọsiri etu a, ọtụtụ ife ndị Igbo kwesị ịbụ nke anyị amarozi anya na-atụ ụjọ. So tata bụ ọnwa 4 na iwu ife ndị a chi ji wee ka oke ike ịnọ chi ji ka oke. Ndị Igbo debelụ ka ife dị nsọ. Mgbe nwa bekee bịa fa wee gwa ndị Igbo sị na anyị na-efefe efe, Igbo sị fa mba
ofu chi ka anyị nwee, mana o nwere chi ndị ọzọ nye aka, maka na ọ bụrụ ife mmadụ ama nke nwe. Ya bụ na ife ndị anyị na-enebaga anya tata bụ okwu ife gbasa anyị n'ọnụnwa bụ ife kele ụwa tupu ife keluli bifo ụwa apụta. Nke izizi bụ eke. Nke izizi bụ eke. Eke bụ ọkụ, eke bụ ife. Ewezuga ọkụ, ewezuga ife, onwero ife okike ama mpụta. Nke ibe abụọ ye. Nke ibe abụọ ye. Ike soke ụwa. Nke ibe abụọ ye. Oye bụ mmili. Nke atọ bụ afọ. Afọ bụ anị. Nke ịnọ bụ nkwọ. Nkwọ bụ ikuku. Ife na-anọ ndị a n'igbu mmadụ 1 million, ihe ka ya nwaanyị, ihe azọdo ụkwụ naanị, ihe eli ife si naanị. Onwe na-atarọ ka anị nọkata sizia maka ifi n'igbugo mmadụ 1 million, ọ anị nọkata ọsị maka ifi n'imego ife ọnwa 1 billion, na ụkwụ ya na-azọdo ozi naanị na ọ ya ekozi n'elu. Iwu lile bụ na ịya anyị naanị. Iwu lile bụ na ịya anyị do naanị, ya bụ na ịya azọdo ụkwụ naanị. Iwu lile bụ na ebe akwa ị na-alara ụlọ adọ naanị, ịya adịna edine, onwero ka idinezi anya ya ịha ngịa n'elu. Ya bụ na okike amarọ, okike enwere oke na ife ndị dị etu a. Eke ife bụ ife. Ife bụ ife. Oyi na-atụ, oyi na-atụ. Ọkụ bụ ọkụ. Ọkụ ga-esi ife ga-esi ife. Ọkụ ga-achaji igwe ga-achaji igwe. Onwero ka ọ nọkọtasị maka ife na igwe nke a na osi na Vatican City wee pụta na ọnyanwa bụ igwe ruo popu ji n'onu na ya ama nchaji. Ọkụ ga-eme ife o ji bụla ọkụ. Ọkụ ga-eme ife o ji bụla ọkụ. Ọkụ nye Nweke ọkụ, onye nwa afọ ọkụ, onye nwa oye ọkụ, onye nwa nkwọ ọkụ, onye ọcha ọkụ, onye oji, onye ọmara oke. Ife ndị a niile na-ebi iwu okike. Etu a ka Igbo si wee n'anya wee solu usoro okike wee kee ụwa fa. Ife nke ọzọ bụ gịnị? Afọ. Eke bụ ọkụ. Oye bụ mmili. Mmili bụ mmili. Mmili bụ mmili. Ị gaa na Brazil, mmili ka ọ bụ. Ị gaa na Calcutta, mmili ka ọ bụ. Ị gaa na ebe so gị gaa, as long as mụ nọ n'ụwa, mmili bụ mmili. Mmili ga-enye ndụ. Ọkụ ga-enye ọkụ. Onwere ife ọzọ. Ọkụ ịma njekwa ọkụ onye mmili. Onwero ka ijekwa ọkụ lue n'ọkụ, ọkụ ajụba oyi asị. Ọ bụrụ na ọ na-ajụ oyi, enwe na ọ bụrụ ọkụ. Iwu bụ na ọkụ ga na-acha ọkụ. Mmili ga-abụ mmili. Ọ bụzikwa na ọkpụkọ akpụkọ, enwe na ezigbo oyi atụgide gị o wee kpụkọọ. Ọkpụkọzie ọbụla ice. Mana ịrapụkwu ya ọkụchakwu ya omeltụkwa ọbụlụkwa mmili. So nke a bụ onye na-amarọ nke a enwe na mgbe ọtụwa anyị isi maka nwanne m na-asị na ya bilivro. Anyị ebe a anyị anọrọ ebe a maka biliv. Ọ bụ na ibiliv isi ebe a pụọ na anyị anọrọ na biliv, anyị akaligo biliv. Anyị na-eme fakt kpọmkwem, eziokwu kpọmkwem. Ebe a bụrụ ọfọ ndị biliv. Inwe biliv ị gaa n'ụlọ ụka ebe a na-asa ndị otu isi. Anyị anọrọ isi ebe a.
anyị achụkwuru ndị believe onye gago through onye gafego believe na-anọ ebe a ndị gafego believe ndị mma na ọkụ bụ ọkụ na-anọ ebe a ndị mma na mmiri bụ mmiri na-anọ ebe a ndị mma na ikuku bụ ikuku na-anọ ebe a ndị mma na anị bụ anị na-anọ ebe a ọ bụrụ na ị ka bụ onye believe get out of here ọ bụrụ your platform jee chọọ nwanne nwoke ka efe unu na-akpọ ya TB Joshua ka onye believe nyejuo enye afọ anyị abịara ebe a ịkọ maka believe nke a bụ akụkọ ndị nta akara anyị abịara ịkọ akụkọ ndị nta akara maka na ije sụnye aka kịta n'ọkụ olepịa ya aka si gwa m ebe believe ya nọ ije bulo ozu onwe ya kịta doye na River Niger olie gị ọkwa ịghọtago simple as that sa ya bịara ebe afọ ndị mgbọtụwa isi na-akpọ believe get out jee chọọ ndị otu gị ịghọtago so ọbụla etu aka ọ dịkwa n'ikuku bụ ikuku ada agbaghị ya agbagha ikuku bụ ikuku ada agbaghị ya agbagha na oji na ọcha adịrọ mma abụrụ na ojie na idiri ikuku na ọcha na idiri ikuku na nwunye di na-ese okwu abụrụ na onye onye na idiri ikuku na onye na idiri ikuku anyị ncha niile mama afọ gị n'anya o mama kpọọ asị o etu aka okike si mie nya na amaka ọjọ na ngọzi chukwu ka adaka iwu na omekalụ onwero ife ga-emegide ka o dekute n'ume nke ya ọ bụzikwa na mgbọsị afọ ka chi si na ọ na-anwụ ọ dị iche mana onye ọbụla dị ndụ na-enweta ikuku nke ya onye ọbụla dị ndụ na-enweta mmiri zobe ọ dị asị na ya ezoro na be Nwachukwu maka ife na Nwachukwu jedi na nwunye nwanne ya mba o mmiri zobe ozokọtaba onye ọbụla anwụchaba ọchakọtaba onye ọbụla etu aka ọ dị ya bụ na etu ndị Igbo si wee fụ okike ife na-ana akele ụwa Igbo wee necha anya etufasi wee ghọta etufasi mala ebe fasi bịa wee sị na ndị a bụ osochi wee ke na anyị ga-enebefe anya debefa kwilufu ugwu nke kwesịrị fa maka na ugwu bụ nkwanye maka gịnị na ọ bụ na iwepụ ọkụ ka ike ọtụtụ ife dị n'ime ya iwepụ ọkụ anyị amasị nne iwepụ ọkụ anyanwụ ama ndị ọ bụ na anyanwụ pụọ onwere ofu mkpụrụ osisi ga-epụ n'ụwa maka na anyanwụ na-enye ife niile nni onye kpatara na mgbe anyị kọrọ mbụ anyị kwue sị na ọ nwere mgbe ndị Igbo na-adị elidu nni siri ike anụ arụfa dia melanin kafaji esynthesize kafaji agbaze anya kafaji agbasa anwụ ọgbọọlụfa nni the same way osisi kwu n'ezi ga-abụ anwụcha anya n'ụtụtụ akwụkwọ ya gbawa omela anyanwụ omela anwụ osi n'anya bụ arụ osisi zidia na mkpọrọgwụgwụ nọ n'okpuru anị mkpọrọgwụgwụ nọ n'okpuru anị esi ebe a wee weli ike anwụ akwụkwọ wepụta wee mịa nri wee nye osisi a na-eto otu aka ọ dị ya bụ na tata ndị Igbo necha ife ndị a niile anya wee sị na ọtụtụ ife ndị a na anyị ga-edebe fa maka na ọfa bụkwa ife jikwa ndụ anyị ga-akwụ elufu ugwu ọnya ka Igbo ji wee na-asị gwa anyị sị nye ụmụ ife ndị a afa
nyefe afa ka ide elofu na fe elofu fa wee kpọọ fa afịa nyefe afa kpọọ fa afịa ka anyị wee na-emie kwa ụbọchị kwada ka ide elofu na fe elofu ka o wee dị mma. Ọnya kpata na ịbịa n'obodo ọbụla n'ala Igbo ị ga-enwe eke, ị ga-enwe oye, ị ga-enwe afọ, ị ga-enwe nkwọ. Ụbọchị ọbụla n'ala Igbo bụ aida na eke maọbụ na ọbụ oye maọbụ na ọbụ afọ maọbụ na ọbụ nkwọ. Ife ndị a na-anọ wee bulu ike ịnọ mmadụ na-alụ ụlọ. O nwere ụlọ na-adị ngalaba ịnọ dị iche iche kwudo onye abụ ụlọ. Ife ndị a na-anọ wee bulu ife Igbo ji wee kwụba n'Igbo fa wee kpọọ onye izu. Onwere ofu ka ibie mkpa, onwere ofu ka ibie mkpa, onwere ofu ka ibie mkpa. Fa niile dị mkpa ka anyị bụ mmadụ wee dị ndụ. Anyị ka fa na-alụlụ ọrụ na-ewezuga na anyị bụ ndị aparị, na-ewezuga na anyị amarọ ife, na-ewezuga na anyị gbaghapụrụ ụzọ anyị fa akara gbarapụ anyị. O etufa si akpa agwa ka Igbo si wee wepụta ntọnanị wee sị ndụ mmiri ndụ azụ ọ dịlụ nwoke mma ya dịlụ nwaanyị mma, nwa mmụọ egbu na nwa mmadụ, nwa mmadụ egbu na nwa mmụọ. Maka na chi akara wee gbu wee sị maka na ifi na imerọ nke a na imerọ nke a na mmiri zobe na oyi ezobe ndị niile mana oyi zoro na be, maọbụ na anwụ na-acha na ọya acha be ndị niile mana ọya achara na be. Anyị nchake na-enweta ofe ife a. O wee bụrụ na ya ụmụnne m tata bụ oye ọnwa nke ịnọ ọnụnwa anyị banye bidoro n'oye. O bidoro n'oye, oye wee bulu mmiri. N'izu gara aga anyị kọọ maka ikenga, anyị kọọ maka ikenga dị iche iche, mana anyị bịa lụta aka na ikenga agbara. Anyị lụtara aka na ikenga agbara. Gịnị kpata anyị ji lụta aka na ikenga agbara? Maka na ụmụ ife ndị a niile bụ ife anyị ga na-akọ wee na-aga. Oye bụ mmiri n'ala Igbo, mmiri bụ agbara, mmiri bụ agbara. Ọnya bụ na ije n'ala Igbo niile ife maọbụ nwangene maọbụ ọtalụ maọbụ nkịsị maọbụ udo, kedu fafa erika erika. Afa ife ndị a niile Igbo na-akpọ si gị na ọ bụ alụsị. Fancha niile bụkwa mmiri, ebe mmiri dị. Kedu ife Igbo ji menye etu a? Maka na mmiri bụ ndụ azụ. Gịnị ka ọ na-akọwa na mmiri bụ ndụ azụ? Mụ na gị bụ mmadụ abalị asaa sọsọ, abalị asaa sọsọ. Ọ bụ na ya aṅụrọ mmiri, ọ bụ na ya eliri ife mmiri dị, ọ bụ na ya aṅụrọ mmiri ma o lie ife mmiri dị, abalị asaa sọsọ anyị na-anwụ anwụ. Ọ bụrụ believe fact. Ọ bụ na ya aṅụrọ mmiri, ọ bụ na ya eliro ife mmiri dị wee nọlụ n'ọnụ kpọrọ nkụ, mmadụ dina n'ụlọ ọgwụ total oliro nni chali, maka ọtụtụ nri anyị na-eli mmiri emegi o wee dịtụ nlo. Ọṅụrọ ife ọṅụṅụ cha chali, enyere ya drip cha chali. Maọbụ mụ na gị dị ndụ anyị wee na-eje ọlụ na-abata na-apụ na-anyụ nwamili na-eje toilet, anyị aṅụrọ mmiri abalị asaa sọsọ, abalị asaa sọsọ. Okwu agwụgo, okwu agwụgo. Maka ifi na anyị amarọ ndị Igbo bụ, anyị amarọ ife Igbo bụ. Onye akpata na nwa Igbo na-ekwu okwu, nwa Igbo a na-agbagha. Ndị a dị a nwa bekee akara wee elu level sayensị ndị Igbo bụ nwa bekee na ụmụ ife niile ọ kepụtasị ọ ife ndị o zutesị from ụwa dị iche iche. Ndị mmadụ weta agụgụ isi fa kepụta
fanwa labels ya maka na ndị mmadụ amụrụ na ọbụrụ nwa bekee ka ife ndị a niile no ọ dị ka Jizọs ọkpọta Pita na-akụ azụ o jee welu skill o ji akụ azụ ọ transfer anya wee na-akụta mmadụ. Ọkpọta Tamos bụ lọya onye nnabụ o welu nnabịa wee bịa wee na-convince ndị na-ekwetarọ ọkwa ịghọtago multiple ọbịa weta these different channels, this partnership, this network ọ na-ewelụzi ife mmadụ na-emepụta debesịa onyezia those people ndị a wepụtazia ife dị mma onyefa ọ certify afa otito abụlụ nke ọ bụrụ na ọfa na-eme ife ndị a niile. Etu a ka ọ dị na ife a na-akọwa na ya mmarọ na till today ndị ọcha ka na-achọ ịghọta ndị ọcha akara welu 10% of level of information and knowledge ndị gboo Igbo ji. That's why I'm very much interested in science. Maka na ị na-aghọta ife dị iche iche. Kedu ka Igbo si wee nwale ife ndị a niile dị oke mkpa wee bịa wee nyefe ọnọdụ enyefa maka na nwa Igbo na-asị na mmili ka m jee kisa na kisa bụ alụsị ọ ghọtara ife ọ na-akọwa. Kisa bụ mmili, ochichi bụ mmili, ọtalụ bụ mmili, nwangene bụ mmili, ferika unu ma mmili dị si n'ala Igbo bụ unu fa niile bụ alụsị. O nwere ife alụsị bụ alụkwụsị mana o nwere ife a na-akpọ alụluchi. O nwere ebe bụ the main altar of energy and force. That main altar of ike nke ụwa, ike nke afọ a na-ekwu ikenga mmụọ nyelu mmụọ mmili ike nọ na mmili na-arụ mmili afọ. So n'ebe a ka ị ga-enwe ike ịchọ ka gị na ike afọ zụkọta. Ebe afọ ka ị ga-akwụba iru alụsị dị iche, iru alụsị alụluchi dị iche n'ife a na-akpọ alụsị na onwe ya bụ alụkwụsị. So na mgbe nwa Igbo na-akpọ mmili, ochichi, kisa, nwangene, alụsị, ife ọ na-agwa ya bụ alụkwụsị maọbụ mmili dị anyị oke mkpa maka na abalị 7 without mmili anyị efinishigo. Onye akpata na ndị Awụsa ndị a na-achị efi na-abịa iwele anị mụ na gị ọ mmili kọnarị gị ụfa. Ọtụtụ n'ime fa etufa si aṅụ mmili bụ ewele ụta agbanye efi n'onu, agbanye efi ụta n'onu, mmenya agba etu azi ọgbanye na bọtụl fa aṅụ anya maka na mmadụ dị ndụ n'idilu ife dị liquid nya mmili maka na ọ nwere ka o nwee ike wee nọ nwee without maọbụ na ọ ṅụrụ mmili bụ ife niile maka na ọ bụ na mmili adịrọ onye anyị ewepụ nrọla ife siri ike. Mana weda ma ya ewepụ na nwamili ma ya ewepụ na nke ọzọ ọsịsọ ọ na-apụ mmadụ na-arụ maka na anụ arụ na-eku ume. So ndị Igbo ghọta ife ndị a niile wee sị na mmili bụ ife dị mkpa. Ya bụ na ebe ọbụla mmili nọ n'ala Igbo na a ga-akwụ eli ugwu maka na ọnya na-enye Igbo ike, ọnya bụ ife sodebe anyị ndụ. ọsọsọ amala ife na-enwe ka mmadụ ga-eji malụ na ife nke a bụ nyanwa so na-edebia ndụ o welie na-emesasị. Ndị gboo Igbo adịrị etu a fa wee nye mmili ọnọdụ ọ kwesịrị ịnọ maka ife oke mkpa ọ dị na ndụ mmadụ. Ọnya kpata na nwaanyị dị ime nwa o bu n'afọ nọ n'ime mmili, nwa o bu n'afọ nọ n'ime mmili. Mmili bụ ife niile,
ọ bụ na ị were mmiri tinye na ji ihe siri ya isi anya ịrụ anya n'ọkụ ọ bụ na ịta anya ma ị ṅụrụ mmiri ọ gbagbue gị. Mmiri bụ ife niile mana ọ bụ ofu n'ime ike okike. Ọfa kpata ndị Igbo ji wee debie n'ọnọdụ fadebe fa ka ụmụ Igbo na-aghọta. So na alụsị abụrụ ife mmadụ ga-atụ egwu, mmadụ ga-aghọta ife kpatala eji kpọọ ife afa ọ bụ maka na mmiri so na ofu ife ga-eme ife wee dị mma. Onye a bụ kwụsị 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 obee. Ya bụ na mmiri bụ ife dị oke mkpa. Anya mmadụ a anyị na-afụ bụ mmiri ka o ji wee na-afụ ụzọ. Mmiri ka o ji na-afụ ụzọ. Iwezuga mmiri n'anya anya atakpọ. Iwezuga mmiri n'anya anya atakpọ. Mmee dị mụ na gị na-arụ ife anyị na-akpọ mmee abụrụ mmee ọ mmiri. Ife anyị na-akpọ mmee dị na-arụ abụrụ mmee ọ mmiri. Mmee bụ kọlọ. Mmee bụzi ife mmiri afọ na-acha. Mmee anyị na-akpọ ya bụ ife mmiri afọ dị anyị na-arụ na-acha. Ife o ji achazi mmee afọ ọ na-acha bụ na n'umi anyị kuru ume ndụ. Ume ndụ bazie anyị na-arụ arụ ume anyị na mkpụrụ obi anyị na ife ndị ọzọ dị anyị na-arụ ajesia wele ife a na-akpọ ayon hite na mmiri dị anyị na-arụ ọghọ mmee. So na ife niile Igbo debelụ fa debelia maka ifi nọọ ife dị mkpa maka na akwụkwọ ndị Igbo adịrọ ka akwụkwọ nwa bekee. Akwụkwọ ndị Igbo bụ ka nwoke malia, nwaanyị amalia, okenye malia, duru malia, nwata amalia ka o wee dị mma. Mana kịta ọtụtụ ife ndị a niile ghaziri agha maka na ka nwa bekee bịa o mee ka anyị daadịzi na-ene ụmụ ife ndị anya. O mee ka anyị daadịzi na-enefe anya maka na obodo ọbụla nwelu mmiri. So obodo na-enwero mmiri ga-aghọta ife m na-akọwa ulu mmiri bara maka na obodo nwee mmiri ri na ike fa aghọtara ife a na-akọ maka na onye nweenu nwefe ofe ọ dị anwa ife onwe. Mana ọ bụ na onye amarịa naanị ọmalịa na-arụ a abalị one ka ọ ga-anọ ọma nwụ arụ ọma ṅụ mmiri ọ na-anyụ nwa mmiri na-eje ife ndị ọzọ na ọsịsa na-agbụ ya ọmanli ife ọbụla bụ ife mmiri dị. Ofu izu ụka kidney different organs bido harden up. So na-etu a ka ndị Igbo si wee ghọta ife ndị a niile wee debe fa. Na-akpata na mgbe mbụ na ndị Igbo na-ewepụta oge jee lụchaa mmiri. Ndị Igbo na-ewepụta oge lụchaa ife ndị a niile. Ndị Igbo na-arapụfa ka osisi dị ka ọtọ si na ife ndị ọzọ kwụsie n'ebe a maka na ọfa na-epurify air. Ọfa bụ nza na-aza ikuku ga-abịa ị na-eku ikuku ị na-ekuluzi ume ndụ arụ ewee sie ya ike. Mana ka anyị nọ na-aga n'ụzọ dị iche iche maka na nwa bekee sịla ya asị maka na ịbịa n'obodo ọ debelu mmiri ọgọ. Ijee na China mụ ife mmiri bụ fa debeli ọgọ. Ijee na Japan fa mụ ife mmiri bụ fa na-enye ya nsọ etu anyị si akpụ ya agbara ka fa nwa si ma na agbara. Ijee na India wee lukwa echi ndị India ka na-efe ganji. Onye ịdị ọbụla ebe ọbụla ọ nọ n'ụwa arụ ọbụla o nwee ike ịnanụ ka ọ jee wuo arụ na ganji maka fama ulu mmiri baa. Etu a ka ọ dị na mpaghara ụwa niile mana anyị nwa bụ Igbo maka na asala anyị isi onwezi onye na-ene mmiri anya.
kịta ife anyị na-emezi bụ na anyị na-atụnye ngwongwo niile dị iche iche onye go sachet wọta ọtụe ndị si na faya emela anyị na a na-achụla anyị aja asị igota nwa bebi which is doll baby, igota plastik efele, ife ndị a niile atụe. So ịbịazịa n'ala Igbo ịfụ na most of our waterways adịgo blocked. Mmadụ na ebe o si bịa bụ ofu. Mmadụ na ebe o si bịa bụ ofu. Mma ndụ ebe o si bịa bụ ndụ ya na ya bụ ofu. So na-etu aka ọ dị n'ala Igbo anyị ga-aghọta ife Igbo bụ ghọtị aghọtị ọfụma maka na ọ bụ na anyị aghọtara ya ọfụma anyị na-adị confused ọ na-agbagwoju anyị anya. Anyị ga na-aghọta ife Igbo bụ ghọtị ọfụma maka na ife ọbụla Igbo debelụ bụ ka ọ wee dị mma ọdịmma mụ na gị, ọdịmma ndị na-abịa echi. Maka na anyị melụọ Igbo o nwere ebe ọzọ a na-aga, Igbo apụ anyị ga-enwekwa mmiri o, anyị ga-enwekwa ọkụ o, anyị ga-enwekwa ife ndị a niile o, mana anyị enwezi ebe anyị na-akpọ Igbo maka na ndị ọzọ ga-abịa n'ala anya. Tata onye na-eje Amerịka na-eje Amerịka, ọ na-eje ndị na-achị Amerịka ọkwa Trump na Trump ghali onwe onye ma na Amerịka na o nwere mgbe o ji bụrụ obodo ndị ọcha. O nwelu ndị nwe fanapụli anapụ. Ịgụa prezidenti Amerịka since Amerịka ji wee nwebe prezident o nwere ofu n'ime fa bụ si n'obodo ndị anapụli anapụ. Tata onye kwuo Australia ọ na-eche maka ndị ọcha. Ọ bụrụ ndị ọcha nwe Australia, ndị ọcha nọ na Amerịka na ndị ọcha nọ na Australia si obodo a m nọ wee pụ. Obodo a m nọ ka fasipụ jee obodo a niile jee nọchie Southern Ireland. Nwa bekee ndị Protestant jele ebe anọdụ. Kịta ife ya na-anụzi bụ Ireland, Northern Ireland, kedụzi maka the other part of it. So na-etu aka ọ ga-adị onye ji nke na-ejiri ọfụma. Ọnya ka anyị ji na-akọwa ife ndị a niile ka anyị wee ghọta maka gịnị na otego anyị kwesịrị ịghọta mana ọ nwee ndị mee na ya ghọtara ya anyị ndị kwesịrị ịkọwala anyị asagofe isi kụpụfa. Anyị bụ ụmụfa anyị na-etozi agwa anyị gị na-atụ ife niile egwu. Onwezi ife Igbo na-ada atụ egwu. Oke bata n'ụlọ Igbo na-atụ egwu ọ bụ ọzi oke. Ọchịcha bata n'ụlọ Igbo na-atụ egwu ọ bụ ọzi ọchịcha. Ife niile eziteli ezite. Ije na village ihe echuro mmiri nụ onwezi nke dị mma. Fa niile adịgbado bụgbado alụ, fa niile bụgbado ajọ ife. Nwa Igbo oge eluga ga-atụgharị nekwa onwe anyị anya maka na ife niile anyị na-asọ n'ala Igbo mgbe ije elu mba ọzọ mgbe anyị fụ na ọpọpọ ike emela anyị n'obodo ebe m nọ taa. Fa nwere afọ etu anyị si enwe eke oyi afọ nkwụ. Fa gụrụ ya ụdị afa dị etu mana fa alụsịrị ya nnukwu okwu weli eme local government in every city, in every part of UK, in every part of England, London. Etu aka fa si nwechi okwu fa weluzi anya mee local government maka ife na fe kwọrọ ka anyị ghọta ife nke anyị bụ ikwuzie alụsị nwa Igbo agbafue, ikwu agbala nwa Igbo agbafue. Ọmarozi na nwaanyị bụ agbara na mmili bụ agbara na agbala bụ okike ụwa. Ọfa ncha niile ebe ife a na-akọ n'ọnwa ịnọ ụlọ ife ndị a dị na ndụ anyị. Ife kpata afa ji wee nye ọnwa nke a ọnwa anọ ka anyị mara ife anọ pụtara. Anọ bụ anọ m nga ịnọkwa anọ m ya
mgbe anyị na-anọrọzi a na-apụ mbọ atọ olue na ito otogo olue na ịnọ ọnịa ịbata na ịna ifu eke ifu oye ifu afọ ifu nkwọ etu akafa na isi erughalị onwero nke ka ibie mkpa fa niile anyị arụ anyị chọrọ fa ka anyị wee dị ndụ iwezuga ife na-ana nke mmadụ agago ya bụ tata ife anyị na-akọ maka ya bụ maka oyi mgbe ọzọ anyị batakwa anyị akọkwa maka ife ndị ọzọ gasị wee na-aga ka anyị bụ abụ ụbọchị mana anyị ga-ekpu ya abụ oyi eke ada ukwu ụbọchị dị nsọ oye ada na-eso ada n'izu nye m eke nye m ndụ nye m eke ka m pụta ife nye m oye nye m ndụ nye m ndụ ka m pụọ nye m oye nye m ndụ nye m oye ka m pụọ ije nye m afọ nye m ndụ nye m afọ ka m banye afịa nye m nkwọ nye m ndụ nye m nkwọ ka m lakwuru chi m afa m bụ nwa oye afa m bụ mgba oye nne m mụrụ m ụbọchị oye nta ụbọchị dị mma nne m mụrụ m ụbọchị oye ka igwe biwara abụọ ife wee jupụta ụzọ ịbụọ ndị a n'ime ibe anọ bụ eke bụla oye bụla afọ bụlụ nkwọ nne m mụrụ m ụbọchị oye ahịa oye bụ nke m afịa oye bụ mmụọ na-edu m n'ụwa nke a bụ fọ nwa oye ụbọchị oye ya dịkwala anyị mma o nwere ebe anyị aga maka na a na-akọ ụfọdụ ụmụ Igbo aghọtara mana gbaalụ n'ụfa n'oteghị ife mebela anyị o nwere onye mụ na ya nọ ebe a hụ na anyị afụrụ ya o nwere onye nọ ebe a ife anyị na-afụ ife a dị ka ndụ mụ na gị etu a ka ndụ mụ na gị dị dịka ndụ nwa Igbo dịka ndụ nwa Igbo ife niile anyị ma ọtụtụ ife anyị chee na anyị ma ọtụtụ ife anyị chee na anyị bụ ọtụtụ ife anyị chee na anyị ghọta obi etu nwa bekee si wee mee debie ka anyị aghọta debie maka na o wepụgo nghọta nke mụ na gị o wepụgo amamife nke mụ na gị mana ndị Igbo gwara anyị sị na onye aghọgbu ka agba na ife ga-emenụ anyị ga-eyipụsị ife ndị a niile nke a bụ Afrịka bekee nyeli enye onwero ndị ojii akpọrọ kọntinent fa Afrịka bekee nyeli anyị 18th century so ka anyị tụpụ Afrịka n'ụsọ debegodi ya nke a bụ Naijiria bekee kpụli akpụ bekee nyeli enye ka anyị wepụgodi ya n'ụsọ ka anyị debegodi ya nke a kpọọ nke a steeti Anambra Imo Ebonyi Delta Rivers Cross Rivers ifeso ka ịkpọ ọfa ka anyị wepụgodu nke a
bekee nyeli enye. Nke a ka anyị kpọọ nke a local government. Ọ bụrụ nke anyị nwere ụmụnne, anyị nwere ụmụnna, anyị nwere obodo. Bekee nyere enye ka anyị debegodi ya. Nke a bụ afọ anyị: Josephine, Peter, Paul, Angela, Matthias, whatever anyị na-akpọ nwa anyị. O nwere ụdị afọ anyị nara azafọ. Eisenhower. O nwere ife anyị nara aza, ma ndị na-aza Shalom. Bekee nyere anyị enye ka anyị wepụ a. Ọ bụ na ọkụ anyị na-afụ kịta na-enwu n'ime ebe a, n'ọnya abụ Igbo, n'ọnya abụ mụ na gị bụ nwa Igbo, n'ọnya abụ ife anyị bụ. Ifugi ya na faji nyaba akwa wee sachisie anya. Ifugo level eji wee kovia. Ifugi ya ife eji tuchisie, ife eji tuchisie, ifugi ife eji tuchisie anyị. Ifugi ife eji tuchisie anyị. Ifugi ife bụ na nwa Igbo amaro Igbo na ya bụ Igbo. Nwa Igbo chee nọ ife ndị a ka ya bụ. Nwa Igbo chee nọ ife ndị a niile ka ya bụ. Nwa Igbo chee na ya bụ Peter, na ya bụ Felicia, na ya bụ Patricia, na ya bụ nkewa, na ya bụ Africa, na ya bụ Africa, na ya bụ Nigeria, na ya bụ Anambra State, na ya bụ Catholic na Anglican, na Deeper Life. Mana ekwe ife nwa Igbo bụ. Ife ndị a niile bụ distraction. Ife ndị a niile anyị kopụ bụ anya m ududo eji kochisi mmadụ anya. Fa niile bụ distraction. Fa niile bụ distraction. O nkopụsị ka a ga-ekopụsị fa ka anyị wee fụ ife nke be anyị. Ka anyị wee fụ ife nke be anyị. Ka ndụ anyị dị wee nwee ụlọ ọba. Ọ ga-aba ada ama. Echi niile nwa Igbo fụ onwe ebulu gọvanọ. Echi niile nwa Igbo fụ onwe ebulu president. Echi niile nwa Igbo fụ onwe bụlụ ifeso anya bụlụ. Ka o nwee ife ọ ga-ama, ọ ga-eme na-emelu ndị Igbo ka ife wee dịlụfa mma. Maka na ụmụ ife niile anyị ji ghachisi all of these things kpata n'Igbo. Ọ bụrụ na ọ bụ dọkịta, o nwere ofe ifo ya ekreatinwu, mana ọ mụrụ na ndị befa na-agwọbụ onwefo ya bifo bekee abịa. Igbo ji ọkpụkpụ agba ọkpụkpụ. Anyị elofugo ife ndị a niile. Nwa Igbo baa n'ụlọ ọgwụ, obido amputation. O nwero ife anyị mma. Maka na onye kpata nwa bekee na-anya anya nyanwa na onwe ya nwa ịbata n'iru nwa bekee na-akpọ sekeseke, ọnwa na ịbụ ọkpọ sekeseke. Maka na ọ ma na ife niile ibu bụ nyanwa nyere nya. Nyanye continent, nyanye country, nyanye state, nyanye gafa, nyanye gi religion. So who the flipping heck do you think you are? You can't defend yourself. Even fashion ị na-eyi sef, Igbo ya eje China golu akwa ịchafụ ọsụ n'isi. Igbo ya eje Dutch jee golu abada o ji eme ngala. Nwa bekee yipụ ga agụ ịbụ welu akwa akpụkpọ agụ obi na mba nwa dị iche iche butele nwa Igbo ilu ọ na-emere ka ọsị na ya dress go ka nwa Igbo. Ụgha. Igwe ama obi the first bụ nya abụ onye bụ ụzọ onye ndị Igbo ichi okpufa na-ekpu. Kafa wee malụ kafara na alụlụ ndị ọcha ọlụ. Gbalụ ụmụ Igbo, gbalụ Igbo mgbe okpulu. Ọfa bụ the first paramount kings. Ọ n'ime ka anyị si wee nweta okpu mmenụ nwa ndị ichie na-ekpu.
onwere ofu ife Igbo ji dị authentic. Ofu ife anyị nwelu dị authentic bụ gịnị? Akwụete. Kedu ebe akwụete anyị dị? Kedu ebe akwụete anyị dị? Kedu ebe ike nga anyị dị? Kedu ebe ike okike anyị dị? Onye ji ụkwụ mmadụ kwụrụ akwụrụ, nwa akwọ n'azụ akara wee na-aga ije maka ọkara nwa ụkwụ a. Ife a na-emeli ife ndị a niile bụ ka Igbo kunie mmalụ onwefa, maka na anyị nwere akụ, anyị nwere ego, mana ife anyị na-enwere ọ bụ nghọta etu anyị ga-esi wee gbakọta ife ndị a niile wee welie wee mepụta ọdịla anyị mma. Igbo na-akpa akwụete. Akwụete ka adịre mma, adịre dị walawala, ọ ịkpazi anyị wee kwakọ onye akwakọ. Ghana nwelu kente, bekee weta kente, bekee wetala adịre, mana Igbo natalu chi, natalu akwụete from chi. Igbo na-akpa akwụete lu yard before nwa bekee abịa. Gịnị melụ? Mgbe nwa bekee bịa afọ ọ napụ Igbo, o jee welu di printing machine falụ anya bujelu fa ndị ofe mmanụ. So ife anyị na-emeli ife ndị a niile bụ ka Igbo wee ghọta onwe ya, ghọta ebe o si, ghọta ife melia, maka na onye ghọtala ife melia ga-ama etu ọ ga-esi wee gbonya bụ mkpa. Maka na mgbe mbido akọlụ m ntọ na m, my great uncle bụ the first paramount king Ogbunike nwe, Obimma Chief. My grandfather, nne nna m bụ Obrota, nne ya bụ another paramount chief ndị Ogbunike nwe, Ejiofọ. Ọ bụ na onwe ka ndị mbụ si daa aparị ka anyị kunye n'ụla, maka na onye na-asị na ife nne ya mee na nne ya mee adịrọ mma, nyanwa wee mesịdalụ gịnị ka nyanwa mee wee gbanwee ọnọdụ. Ọnya ka m ji na-ewepụta oge na-atụsasị ụmụ ife ndị a. Asị m ka udo dịkwala unu, na-adịkwala anyị mma, ka anyị mechikwanụ ka anyị na-esi emechinụ, maka na ịma na ekwuchakwa alị ewekwala obi ọma na obi aṅụle na ụtọ na obi nwanne wee mechie okwu. Ya bụ tata okwu anyị ga-abụ akụkọ ire anyị ga-abụ ọ ga-agbasa ọkwọ ndị a na-agwa a na-agwa anyị binie anyị asị na anyị achọrọ ibini. Ofu ụbọchị anyị abụrụ ndị a na-agụ na history, etu esi agụ aborigines na history, etu esi agụ Aztecs and Incas na history, Papua New Guinea fa ndị ọzọ dị iche iche nọ si n'obodo fa. Anyị abụrụ maka na ndị Igbo so na one of the earliest indigenous group, mana Igbo bụ anwụ anyị anwụrụ. Ọ maka na Igbo bụ anwụ kpata anyị jepụta na-ekwu ife ndị a niile anyị na-ekwu. O nwere culture ọzọ ị ga-afụ na-apụta na-ekwu ife anyị na-ekwu gbasalụfa. Ọ maka na Igbo bụ anwụ maka na ife na ebe anwụ a ndị mbụ bụ anyị zopụta nyela anyị asịsa ife niile anyị ga-agabiga n'ụwa. Fanyela anyị asịsa, gwa anyị okwu, rapụla anyị inu, rapụla anyị eke, rapụla anyị oye, rapụla anyị afọ, rapụla anyị nkwụ, rapụla anyị inu dị iche iche, rapụla anyị akụkọ dị iche iche. Ọ ga-aba anyị fukata ọ dịka ya sị na anyị ga-efu n'ozi anya ofu ife abịa kpọta anyị n'ụla. Tata ife anyị ga-aga na ya bụ onwere ntị si na ya anụrụ ife, ọkụkụ ntị ike n'olu mechaa anụ ife na ite mmiri ite ofe. Onye abụ ebe anyị ga-aga na ya taa. Ọbịa abụla ụmụ ya
nke a bụ ma a na-ekwu nwaanyị ụmụada ọ bụrụkwa nwaanyị o, ụmụ nwoke, ụmụ amadi ọ bụrụkwa nwaanyị o. Okwu ka ndị Igbo si ji ekwu okwu, maka na atụala ọmalụ atụala ofeke ofe isi na ọfịa. Okwu ka ndị Igbo ji ekwu okwu. Iwu bụ na o nwere ife a ga-akpọ afa na-eme ife, ọ bụrụkwa ife a na-agwa ya ka ọ bụ, maka ndị bụ ofeke ga-abụ ekwu ofelu fepụ ọbịa bụla ụmụ ya. Olulu ofu oge ofu oge wee lue etu ndị Igbo si gwa anya. Ofu oge wee lue nwaanyị nke nụnwa otegokwa imesibelie ike o o jegokwa ugwu jee ndịda. Ọ na-achọ nwa otego imesibelie ike. O wee chọgide nwa oluzie mgbe ọ dịzi ka ya sị na ụbọchị na-akwadozi ịkwụsị. O wee ọchala afọ ime. Mgbe ọ dịzi ime a, o wee na-eli mpụ. Ọ na-eli ma nke a si si eli na-eli ma nke a si si eli na nya ihe amazi na onwegoli ndị na-adịbu ime bifo nyanwa tupu nyanwa abịa alịdị ime. Ọ bụkwa na ntali ahụ mana ndị Igbo si na ọkụkụ ntị ike na ọ na-anụ ife n'ite ofe. Ọ bụkwa na nna atị ya ụta onye ka mbụ ịtị ya ụta ara akụkọ ka a na-akọ, kama na ife meli ya bụ na ndị mmadụ bịazi ma na ya nwaanyị dị ime asị ife so onye ife go onye anya lie maka na ọnwụ, mana nke a dịzi iche nọ nke nwaanyị eligo makwụna oligo mpụ ya oligo ife a na-akpọ mpụ. Aya o wee lue n'ofu ụbọchị o teta n'ụla, o wee bụrụ ife fazulie mgbọsị a bụ na o ya ejelie akwa eke. O wee chọba na akwa eke, wee chọgide akwa eke, wee fụọ ọmalịcha akwa eke ebe eke rapụrụ akwa ya. Wee jebegodu ije fụ ife ọ ya eme wee ji ya takwa. Nwaanyị a wee lue nnọọ wee relu nnọọ ofu ọmalịcha akwa eke wee naba. Anyị ga-akụkwa egwu n'akịka unu ga-esokwa kwenye abịa egwu n'akịka ahụ. Ọ dịkwa egwu na-abụ so akịka abịa, unu ga-esokwa kwue etu anyị si eme. Kedu ka isi malụ Ifeanyị bụ agbụsụ kedu ka isi malụ Ifeanyị edishon ịkara wee waya something na ben itugo ka m na-agụ egwu a Ifeanyị edishon ịwayara ọpụ secret recorder na ben na-eso m Ifeanyị jie egwu a bụ dolima dolima. Onye a bụ egwu a na-agụ dupifu na-abịa ka m ngụgodilie akwa eke m yilo bifo ikwe dolima ị ga-asị akwa eke m yilo ndolima ndolima ịghọtago wite onu a unu ji bụrụ ụmụ nwoke ndolima nwaanyị ya na-agụ dolima. Ifeanyị ka ịchala akwụ nke a dịrọ m sọ na ịma maka nke ọzọ nọ. So kedu mgbe o welụzie akwa eke, kedu ife akwa eke na-agwazi anụ ka ife aka ekwe eke na-agwụ ya ọchaka
ọ bụrụ happy Sunday. Aṅụli ụbọchị oye ụmụnne m, maka na ife a na-akpazikwa n'aka taa bụ gịnị egbu efamo ọnwa Mee. Gịnị bụ ọnwa Mee? Anyị ekwugo maka ọnwa anọ. Gịnị bụ ọnwa Mee? Haya, ọkwa nwanne m akwụ kịta happy Sunday fugie na onwere ife na okwu na-eweta okwu, so ọnwa Mee, ọnwa anọ, anyị aghọtago ụlọ ọba na ndụ ndị Igbo. Ọnwa Mee enwere ụlọ ọba na ndụ ndị Igbo. Ọnwa Mee bụ ọnwa ndị Gregorian calendar ndị ọcha nye for their own goddess fa na-akpọ Maya. It's an Italian goddess. Onya ka ji bido wee na-ekwu maka religion to reconnect you to your past. Mana Igbo gazi beyond religion, gazia deep into cosmology, the science of creation. It's part of that science of creation. Etu science eji sayensi eji ke okike bụ eke, oye, afọ, nkwọ, ọkụ, mmili, ani, ikuku. Na o nwere ife ndị nwa Igbo nwere to do with goddess of Maya. This May. Etu aka ọ dị kịta nwanne m na-asị m happy Sunday. Biko ụmụ Igbo, mụ na-ezitelu m ozi na mobile phone, mụ na-ezitelu m na ya ama m na anyị ka nọ na April na mana ọnwa na anyị ga very soon fa gafe aba nwanne chi fa ga-aba na dia May. Ama m na anyị ka nọ na dia April. Mana anyị ga-anọ n'ọnwa na anyị wee bata na dia May. Ọbịa bụlụ m ya, unu ezizi na alụmozi happy Sunday, ọ na-ewe kasị m arụ. Bikonu, aṅụli ụbọchị eke, aṅụli ụbọchị oye, aṅụli ụbọchị afọ, aṅụli ụbọchị nkwọ, aṅụli ọnwa mbụ, aṅụli ọnwa abụọ, aṅụli ọnwa atọ, aṅụli ọnwa anọ, aṅụli ọnwa ise, ka mmụọ mụ na mmụọ gị wee mara onwefa. Ị na-asị m happy Sunday, kedu ebe happy, kedu ife happy nwere to do with Sunday? Biko ka anyị rapụ nwa bekee nya bulu nke gaba. Anyị esogo for 150 years. Ka anyị tụghelika na lụta ọnwa anyị. Ngwasizi anụm aṅụli anyanwụ na ọ nakara mma. Aṅụli anwụ. Ị nwere ike isi m aṅụli anwụ. Kedu ife m ji Sunday eme? Bikonu, aṅụli ụbọchị anwụ, aṅụli anwụ, aṅụli ọnwa mbụ, aṅụli eke, aṅụli oye. Agụgo m nkịta ife gbasara oye. Chukwu daalụ, onye denya bụ ife bụ Prọfesọ Ugonna Agụ. Ekene dịlia. Ngwa ka anyị gabakwanụ n'akụkọ anyị. Ọbịa abụrụ ụmụ ya. Ọ maka ndị a na-ekwu. Ọ maka fa ka a na-aka akụkọ ahụ. A na-akọ n'enu. Fa na-aga ebe ọzọ. O wee bụrụ ụmụ ya ndị be anyị. Ifeanyị nke ịbụa wee bụrụ na akwa eke na-agụ egwu wee na-asị nwaanyị ime ndo dondo dondo, nwaanyị ime ndo. Ịnụ ka nne na-akpọ dondo dondo. Onye a bụ egwu eke na-agụ. So mgbe m bidolu gụbakwa nke afọ, nwa eke na-agụ. Nwa eke na-asị nwaanyị ime ndo dendo dendo. Nne eke na-achọ nwa ya. Mgbe nne eke na-achọ akwa eke wee na-aga, ife ọ na-aga bụ akwa eke milo, akwa eke milo, ndolima ndolima my dolima. Anyway, so nwaanyị wee weluga akwa eke wee nababie wee lue otinye akwa eke a n'ite, osibie n'ọkụ ka o sie akwa eke. Onye ma akwa eke mana ọ na-adị soft. Akwa eke dị very soft. Mgbe mmiri ọkụ na-eje ka ọ dị ọkụ, akwa eke emetụlụm si na mmiri mapụta. Nwaanyị a o kwesịrị ịmala ọnwụ ya efe mgbe ama na ọ mara ọla ọnwụ ya efe. O were akwa eke osi oke na ya esi ozi ya n'ọkụ, na ya arụzi ya arụ. O were akwa eke runye n'ọkụ n'ime afọ ọkụ
ọkụcha akwe ka o mee ka bọf osi na ọkụ mapụta. nwaanyị ime okwere ya aghọta. nwaanyị ime wele akwụkwọ eke tinye ya n'ikwe sue nya ka o sue nya, maka akwụkwọ eke na-adị soft, ọ na-arụcha arụcha. o sue nya ka o sue nya, akwụkwọ eke osu na-arị akwụkwọ eke bounce mapụ. nwaanyị kwesịrị ịmala onwe ya efe, nwaanyị ekwere amala onwe ya efe. ife niile a bụ warning sign. ndị Igbo si na ọnwụ ya egbu nwa nkịta na-eme ya ọda anụ isi nsị. ọ kwado egbu nwa nkịta, o ya ebugodo ụzọ mee ya ọda anụ isi nsị. ndị Igbo si na ụkpa na okpoko gburu nọ ntị chinya. ụmụ ife ndị a niile bụ gbado warning sign na onwe ka ife ga-abụ ọdị gị rapụ a. mana nwaanyị ekwere arapụ akwa eke. ife nwaanyị mebu na o ji suo ọkwụrụ nụcha anọ, o wee wele akwa eke tinye n'ọnụ wee nofee ya n'afọ. so mgbe nne eke jegidezi mechaa ife niile ọ na-eme wechi ya taa bịa nebe akwụ ya ọma na onweghị ife pụ ọnụ, o wee chọghalịba akwa eke. ọ mgbe a ka o ji wee gụba akweke mila akweke milo ndolima mai dolima akweke milo n'ọnwa n'ozuru oke. ndolima mai dolima akweke milo n'ọnwa n'ozuru oke. dolima mai dolima kweke milo kweke milo. ndolima mai dolima kweke milo n'ọnwa n'ozuru oke. ndolima mai dolima. so ka nne eke na-agụ egwu a na-abịa na-achọ nwa ya, na-abịata na be nwaanyị ime, na-agagharị na-achọ nwa ya. akwa eke nke nwaanyị nọ n'afọ wee nọlụ n'afọ na-agụlụ nwaanyị ime ndo dondo dondo. nwaanyị ime ndo dondo dondo. ịnụ ka nne na-akpọ dondo dondo. isi amụ n'ọkụ nju dondo dondo. iru amụ n'ọkụ nju dondo dondo. isu amụ n'ikwe nju dondo dondo. nnobanye m n'afọ dondo dondo. now we move on to stage 2. maka na o nwere ife amụmụ eme. alright. akweke eke wee na-agụ nke ya. nwaanyị ime ndo dondo dondo. nwaanyị ime ndo dondo dondo. ịnụ ka nne na-akpọ dondo dondo. ime ndo dondo dondo. nwaanyị ime ndo dondo dondo. ịnụ ka nne na-akpọ dondo dondo. ịnụ ka nne na-akpọ dondo dondo. isi emu n'ọkụ nju dondo. iru amụ n'ọkụ nju dondo dondo. isi emu n'ikwe nju dondo.
Igbo na-atọ ka une. Igbo na-atọ ka une. Ekerekwa m unu ụmụ Igbo, ekerekwa m unu. Ịma na aga na-akụ ịgba, na-akụ ogene, na-akụ ngedelegwu, na-akụ udu. Ka o wee dị ka a na-eme mmụọ na-anụ mmadụ a na-anụ ekene ọmanụ ka anyị ji ogu tupu anyị apụa. Anyị ekwugo n'elu, anyị asịgo nye anyị eke, nye anyị ndụ, nye anyị oyi, nye anyị ndụ. Ifugie na ndụ bụ nke anyị, ndụ bụ nke anyị, ndụ bụ nke anyị. Kedu ebe ya bụ awa akwụkwọ anyị adị? Amazikwa m na ndị na-ebulukwa goli bulu gbapụ. Ka anyị welu akụkọ ụbọchị nke taa wee bee nya bụ okwu. Abụ chi na ụbọchị nke nwanne anyị nwoke Ọgọnna Agụ, ndị si n'Igbo ama nwụ anwụ. Ekene dịla Ọgọnna Agụ, ekene dịlụ ndị nke anyị niile, ndị na-edebe ụzọ anyị ka ọ dị mma. Ekene dịlụ n'ubu ụmụ Igbo ndị si n'Igbo ama nwụ. Ekene dịkwalụ n'anyị niile ka anyị ra. Asị m tata na Eke bụ ada ukwu nke ụbọchị dị nsọ. Oye bụ ada na-esote ada n'izu. Nye m Eke, nye m ndụ. Nye m Eke ka m pụta ife. Nye m Oye, nye m ndụ. Nye m Oye ka m pụọ ije. Nye m Afọ, nye m ndụ. Nye m Afọ ka m banye afịa. Nye m Nkwọ, nye m ndụ. Nye m Nkwọ ka m lakwuru chi m. Afa m bụ Nwoye, afa m bụ Nweke, afa m bụ Nwafọ, afa m bụ Nwankwọ, afa m bụ Adaeke Mgbeke, afa m bụ Nwamgbeke, afa m bụ Nwamgborie, afa m bụ Nwamgbafọ, afa m bụ Nwamgbankwọ. Nne mụrụ m ụbọchị Eke, nne mụrụ m ụbọchị Oye, nne mụrụ m ụbọchị Afọ, nne mụrụ m ụbọchị Nkwọ. Nne mụrụ m ụbọchị Oye ka igwe biwara abụọ. Ihe were pụta ụzọ ịbụọ ndị a n'ime ibe anọ. Ibe anọ bụ Eke, ibe anọ bụ Oye, ibe anọ bụ Afọ, ibe anọ bụ Nkwọ. Nne mụrụ m ụbọchị Oye. Ahịa Oye bụ nke m, ahịa Eke bụ nke m, ahịa Afọ bụ nke m, ahịa Nkwọ bụ nke m. Ahịa Oye bụ mmụọ na-edu m n'ụwa. Ahịa Eke bụ mmụọ na-edu m n'ụwa. Ahịa Afọ bụ mmụọ na-edu m n'ụwa. Ahịa Nkwọ bụ mmụọ na-edu m n'ụwa. Ka okike kele ụwa, ka ike nga, ike anyị ji aga, ka udo okike, ka aṅụli okike bụrụ nke mụ na unu bụ ụmụ Igbo. Ọ ga-adịla anyị mma. Anyị bụ ụmụ akụ. Ife elieli, ife enwe ama nke anyị. Ọ ga-adịla anyị mma, ụmụnne m. Ka ọ dịbakwanụ n'izu ụka na-abịanụ. Akweke milo, akweke milo, ndolima, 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 akweke milo n'ọnwa n'ozuru oke. Ndolima, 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 akweke milo n'ọnwa n'ozuru oke. Ndolima, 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 nwanyị ime ndo, dondo, dondo, nwanyị ime ndo, dondo, dondo, ịnụ ka nne na-akpọ dondo, dondo, izu amụ n'ọkụ njụ, dondo, dondo, isu emu n'ikwe njụ, dondo, dondo, iru ama ara njụ, dondo,
dondo ịnọbanye m n'afọ dondo dondo ịnọbanye m n'afọ dondo dondo nwanyị ime ndo dondo dondo ya dịkwara unu mma ụmụ Igbo nke m. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebighị ebi. Ofu ife ka anyị bụ. Ka ọ dịla unu mma. Ekene ọmanụ. Ise o.